bụ na ịma na ị na-enwe arị anya ifete anya na-akọ gị ị na-akọ ya ọ na-atọ gị the eyes they scratch you. If you they scratch it always they scratch you. You have applied all manner of medication man ka na-atụ n'anya man ka na-anwụ anwụ ma nya bụ ihe ekweghị ana nwanne nwoke na ihe ga-emere m ka o nwee ike ịgazi. Try to watch this video till end and share it so that others can benefit from it. Jee chọrọ ma ife ọgwụ a na-akpọ agadi nwanyị isi awọ. Ndị be anyị na-akpọ ya eriwe ma ọkụkọ atụna, ewu erine ọkụkọ atụna. Nenu ka afịfịa ọgwụ a na-adị na ya anya ọfụma. Afịfịa ọgwụ a dị n'ogbe gị is edible. Ị ga-eme gịnị? Ị ga-atanwuru ya ụdị ya. Ị na-ajụ onwe gị kedu ihe kpatara ọ na-abụ anwụta ọkụkọ ejecha afịfịa ọgwụ a maa ya n'anya tụọ ya? Ejugwolu m onwe gị maka nke a ka m gosi gị example of it. Neye agwa gị is edible. Ahịa ọgwụ a nwere a lot of medicinal value nke m ama mpụtara ebe a kọwara gị, mana ihe m chọrọ ịkọwara gị maka ihe gbasara anya. Ọ bụrụ na ị kpata m ahịfịa ọgwụ a, kpata ya ọfụma, were nnu saa ya, then a brand ya nya maọbụ isuelu ya esuelu.